Igbo ndị ọma, ndị nke m ekenekwa m unu tata. Ama m na anyị nchapụtasịla ụla na unu na-anụ nke m na-ekwu. Ama m na anyị nchapụtasịla ụla tata bụ mgbọsị nkwụ. Unu ncha ebe unu anọ na ndị nọ n'ụtụtụ, ndị nọ n'efifie, ndị nọ n'abalị, unu ncha niile wee na-anụ onu m, na-anụ nke m na-ekwu. Ndị Igbo ekene m unu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, na-ebi ebi lue na-ebi ebi. Ise ekene ọmanụ. Ka anyị gabanụ n'ubi, ka anyị kọbanụ n'ubi onye anyị bịalụ, ka anyị gabanụ n'iru, maka na ọ n'iru ka ọka enwe na-aga na ọda amaghachi azụ. Eji m n'aka na onu m na-apụta ọfụma. Ekene ọma ya makwala unu mma taa. Anyị nọ na anọ, ife gbasara anọ, mbụ, abụọ, atọ, ịnọ, na ya ka anyị nọ. Ama m na ofu nwanne m nwaanyị na-ajụ m ajụjụ na-asị ka m kọwakwa maka ife gbasara abụ a na-aga n'abụ. Mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ. Mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ. Ọ na nnọdụ a ka anyị nọ, nya abụọ ọnwa ịnọ. Na nnọdụ a ka anyị nọ, nya abụọ ọnwa ịnọ. Anyị si na ịnọ anyị na-agbago, banye ise, banye isii, banye asaa, banye asatọ, banye itenaanị, banye ili na ofu, banye ili na ịbụa, banye ili na atọ. Arọ nke ndị Igbo agwụ ya na mmesịa na m ga-edepụtalụ unu ya edepụtalụ n'iru akwụkwọ, ka onye ọbụla wee nwee ike iso, maka na amụ na nwanne m nwaanyị, eze nwaanyị ibe m na-ajụ m sị m biko mụ depụta ya bụ ozi ka onye ọbụla wee mụta ya bụ abụ. Mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chilọla ụwa. N'Igbo bụ mmụọ lọla ụwa site na nke jikọ okike ya, n'ike aja na ya, na ede aja na ya, gbua Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị. Ekene ka m na-enye nnukwu eze nwaanyị ibe m Ogechukwu a na-ene, chịkọtalụ nkụzi m niile wee wepụta abụ a. Ama m na emesịa na oge ga-etinye abụ a etu a ga-esi, ụfọdụ ya egi ege, ụfọdụ ya egi ege, ka o wee bụrụkwa ife anyị ji wee lotakwa, maka na ife onye lụ n'ụwa ka eji elote ya. Ana m asịkwa unu nnọọ na unu bụ ndị nọ mụ na fa nọ kịta. Anyị nọ na anọ anyị nọ n'ime bụ maka na anyị si na mbụ banye abụọ, si na abụọ banye atọ, si na atọ bata anọ. Na anyị kwuo na Igbo tọọ n'okike na onwere ebe Igbo na-eje, na Igbo tọlụ n'okike ọnyanwa bụ atọ. Na mbụ n'ofu ka enwe ofu chukwu gbawalụnụ ịbụa bụla abụọ. Na mgbawu ya atọ wee bịa wee nọdụ nke bụ ife eke, nke bụ ọnwa nke ife eke. N'ime ata Igbo nọ, n'ime ata ka Igbo tọrọ ife ọbụla bụ ife onye Igbo, ife ọbụla ekele eke tọọ na ya bụ atọ. Maka gịnị? Na atọ bụ atọ abụọ, abụọ atọ abụọ mbụ ya na fa dịrị iche. Na mbụ nọ mgbawa kpata atọ jiri iche. Kịta anyị nọ n'ọnwa anọ ebe Igbo nọ. Ọ n'ime ọnwa anọ a ka anyị ji wee na-eneta anya ikenga mmadụ. Ikenga mmadụ, kedu ife ozi m ji bịa tata? Kedu tọpik ozi m tata? Ikenga mmadụ, your archetype. Gị nwa bụ onye Igbo, inwelu archetype. Ebele ndị be anyị na-eme m. Ọ bụrụ na m ga-ezite onyinyo mebi n'izuụka na-abịa na ka m wepụta ya, etu nwa bekee, ife nwa bekee delụ, etu nwa bekee si wee zikọ kịta onye ojii na onye Igbo, ife bụ archetype fa.
ọ jọgburu onwe ya. Ikenga mmadụ sitelu na ikenga mmụọ. Ikenga mmadụ gị bụ onye Igbo, nyanwa bụ your archetype. Biko onye Igbo achọzi n'onwe achọzi n'onwe na ịchọzi n'onwe na Jewish, ịchọzi n'onwe na Islam, ịchọzi n'onwe n'ebe ọbụla, chọba onwe gị na ikenga, maka na ikenga gị bụ gịnwa bụla ikenga gị. Onwero ife ga-eme ka ị nọkọta tata nne gị aghọ Sera bụrụ nwaanyị dị ọcha. Ịbụ onye oji, ịbụ onye Igbo, dịka onye Igbo ịbụ, inwelu Achetype. Achetype gị bụ ikenga. Gịnị bụ Achetype? Gịnị bụ Achetype? Anyị mana kịta na a na-ese mmadụ foto, sepụta ịnyịnya, sepụta ịnyịnya akpụkpọ arụ a na foto. Ife onye a ifu foto ya, isi he na onye a foto a bụ foto Ngozi, foto a bụ foto Obi, foto a bụ foto Nwachukwu. Ife ndị a ka ị na-asị na foto a bụ nke onye a, nke a bụ akpụkpọ arụ esepụtalụ n'ịnyịnya. Ikenga bụ mmụọ gị ikpuchili ekpuchi. Ikenga bụ mmụọ gị ikpuchili ekpuchi. N'ebe a ka nya ka iji nọrọ n'ụwa, maka na ama na Ifeke bụ ikenga, bụli ikenga mmụọ. Maka na Igbo gwala n'Igbo ịwa dị ịbụa, mmụọ, ụwa mmụọ na ụwa mmadụ. Ikenga mmadụ bụ ikenga gị iji wee nọrọ n'ụwa wee bụrụ onye ịbụ. Ebe a ka ị ga-achọ ike niile. Nyanwa ka m ji si na ikenga gị bụ your archetype. Ịma ndị ka Angel Gabriel, ịma ndị ka Angel Raphael. Ife ị ga-adị ka ya bụ ikenga, maka na ikenga gị bụ archetype gị. Onye bụ mbido na-ejesia n'ọgwụ gị. Nyanwa bụ onye ịbụ. Ya na ịchọọ ịnyịnya ị na-amado na be gị, ịchọọ nke ị na-akpụ ihe anya n'onu, ịchọọ nke ị atụ ikenga gị bụ ife ị na-achọ, maka na onyanwa bụ ife ịbụ. Ya na ikenga gị dịka onye Igbo bụ your archetype. Onye bụ ejesia n'ọgwụ gị ma eseta gị n'enyinyo, maka na ife enyinyo na-eseta bụ ife nwụrụ anwụ dịrọ ndụ. Mana ikenga gị bụ gịnwa ụzọ abụọ, gịnwa na mmadụ, gịnwa na mmụọ. Ife ikenga ịbụ. N'izu gara aga, oge m na-atụsa anọ, oge mbịa ịtụsa ofu okwu a anọ na anyị nọ n'ịnọ. Izu gara aga ịnọ nkwu si na nchịkọta okike. Mgbe m na-akọwa ife niile gbasara okike na nchịkọ ya n'izu gara aga, ebe m kwụsị bụ na IGBONESS. Ebe m kwụsị bụ na IGBONESS. Asị m na ịnọ bụ IGBONESS. Gịnị bụ your IGBONESS? Your IGBONESS bụ ejesia n'ọgwụ. Onwere ife ọzọ ịbụ. Onwero ife ọzọ ịbụ. Ebe ọbụla ije bụ mgbakwu ka ị na-agbakwu. Inwe ike na Gabon, mgbakwu ka ị na-agbakwu. Inwe ike na Zululand, mgbakwu ka ị na-agbakwu. Inwe ike na ebe so gị na-anụwa, mgbakwu ka ị na-agbakwu. Ife ịbụ na-ejesia n'ọgwụ gị, na-esi gị isi na-arụ, na-akụ n'ime arụ gị. Ife a bụ Igbo anyị bụ ife dị iche iche achịkọrọ wee mee gị Igbo. Kafa niile ra na ujue, nyanwa bụ dio IGBONESS. Ebe m kwụsị si na ịnọ bụ yo IGBONESS, maka na ọ bụ na ọ bụrụ ya na ịma nnọ ebula ife ọzọ. O nwere ife ọzọ ị ga-abụ na-abụrụ Igbo. Ejesia n'ọgwụ, ma ọ na-atọ ụtọ, ma ọ na-enu inu, ma ị na-asụ in tongues, ma ị na-asụ in whatever. Ekwuchakwa ife niile, emechaa ife niile, Igbo bụ everything. Ya na IGBONESS na-ekwu bụ yo Ikenga sub-atomic and atomic reality. Kedu ife ọ na-ekwu? Will you see atom? Ịma afụ nwa atom
but you might be able to observe it. Mana ka ezi maka the subatom ejesia n'ọgwụ ịba na-afụ anya ọnya maka njikpa ọnya ikenga mmụọ ka nji wee welu ikenga mmụọ nye nkọwa ya maka na ebe isi malite njem ebe isi bido njem bụ na ya bụ ikenga ebe isi malite njem ebe okike gị si pụta ebe mmiri eji kpụ ndụ gị ebe ikuku eji zipụta ya ebe a ka o si pụta na ikenga ya na ikenga gị bụ your creative ability which means ọ bụ na ị nwee Igbo-ness ọ bụ na ịnọ dịka okike si gwa anyị na mbụ gbawara abụọ cha Igbo ife eke kafa wee nọdụ ie nọdụ a wee nwee afa nwee mgbawapụta nke fa gịnị kpatara na fa abụrụ KwaZulu Natal gịnị kpatara na fa abụrụ Yoruba gịnị kpatara na fa abụrụ ife ọbụla na-abụrụ Igbo therefore that very thing Igbo bụ kpata Igbo ji wee bụrụ ife na-ekwu maka ya n'ụwa onwere ife na-adịrọ n'ụwa na-ekwu maka ya ọ bụ na Igbo existrụ anyị ama na-ekwu maka Igbo ya na Igbo a anyị na-ekwu exist site n'ike nke ikenga bụ nyanwa n'elu Igbo that creative ability ebe a ka anyị na-ekwu yesterday na Igbo nwelu that creative ability bụ nyanwa ka m kpọọ Igbo ability ya bụ Igbo creative ability Igbobility ife a bụ ife m netasị ebe a bụ ebe m kwụsị n'izu gara aga wee bịa tata m wee sị ka m bido ka m gbulisikwu ya ọzọ maka na ife anyị na-abịalụ bụ igbulisi ọzọ ya na IGBONESS bụ yo Ikenga subatomic ife na-akụ n'ime mmụọ n'ọkpụkpụ na ọbala na mmiri dị na-arụ na aja ejikpo gị ife na-akụ n'ime bụ that ikenga that's your subatomic element eji wee kpụpụta gị bụ that ikenga anọ that ikenga bụ ife nye gị dịka onye Igbo your Igbobility what does that mean na ikenga bụ your Igbo creative ability onya ka ndị wee gwa sị na ikenga bụ gịnị your archetype no if ikenga bụ this your Igbo creative ability ka ị ga-anya wee kpọọ ọnya gịnị Igbobility maọbụ ịkpọ ọnya Ikengology simple Ikengology which means na dịka onye Igbo gị nwa bụ na onye Igbo m nwa bụ anyị ọ kwesịrị ka anyị gụọ akwụkwọ gụmie gbasara ikenga ọ kwesịrị ka ọnya kpatara na ndị mbụ gwara anyị na ikenga bụ ise cult ise etu a ndị nne ọdọ ọmụmụ si dị etu a ka ị ga-esi nweta ikenga maka na ikenga bụ your everything ikenga mmadụ dịka onye Igbo anyị wee bịa n'izu ụka wee bịa kịta ka m gbulisikwa ife a na-ekwu na kịta ikenga mmụọ na-edu mmụọ ikenga mmadụ na-edu mmadụ Igbo gwara anyị n'okike gbawala ụzọ abụọ na enwere ụwa mmụọ na ana mmụọ na enwere ana mmadụ na ụwa mmadụ ya na ikenga mmụọ na-edu mmụọ na ịwake mmụọ ịwake ikenga isetu echi gị isetu ikenga anya na anyị mmụọ ọbụla ịwake ị ga-awake ikenga ọ bụrụ ikenga gị ka ị ya awakelu mmụọ ikenga fa dị iche ikenga gị nwa bụ mmadụ wee dị iche gịnị bụ ikenga gị kedu ife bụ ikenga gị dịka onye Igbo anyị na-ekwu ikenga mụnwa dịka mmadụ ikenga gị nwa bụ onye Igbo gịnị bụ ikenga gị ikenga gị ikwue na bekee maka na Igbo nwere ụbụlụ dị iche iche
bụ your compeller force. Your compeller force. For example, ị na-akwụ ụgbọala dị mma kwụrụ n'iru be gị, mana o jiri aka ya agba onwe o nwere ife na-agbụ ya, itinye gị ife niile ya etinye, breki ya dị mma, petrol ya dị mma, eletrik niile dị mma, ife niile zuru oke, moto bụ tia leda, ọ bụsọ mma kwụrụ n'iru be gị, ọ na-agba onwe mba, ọ da-agba onwe enwe compeller force ya banye n'ime wee mee nyo gaba njem. That compeller force, ọ bụ na ọ gị nwa bụ the driver, ọ gị ga-agwụ ya nya ga aka nri, gị ga-agwụ ya nya ga aka ekpe, gị ga-agwụ ya nya dụọ azụ, gị ga-asị anya kwụsị ọkwụsị. Ikenga gị is like that, your compeller force. Onwe ife ọbụla onye Igbo ọbụla kwesịrị ịmụta o ife gbasara ikenga. Onwe ife ọbụla onye Igbo kwesịrị ịmanụ o ife gbasara ikenga. Ọnwa alụ ọbụla meli Igbo, alụ meli Igbo site n'ikenga, maka na ikenga bụ the compeller force. And ikenga achọrọ ịma ma ịdala ogbi, ikenga achọrọ ịma ma ikpuli isi. Onye dala ogbi nwe ife ọ na-eme, onye kpuli isi nwe ife ọ na-eme, onye ngwụlọ nwe ife ọ na-eme. Ikenga bụ that your compeller force bụ nyanwa na-eme iji bụrụ onye dị ndụ, bụrụ mmadụ, bụrụ mmadụ, bụrụ mmụọ, bụrụ mmadụ, bụrụ ife ji mmadụ eme. Igbo gwala n'ụwa wala awa n'ụzọ abụọ walụ ka anyị si nweta ụwa mmụọ na ụwa mmadụ. Etu anyị si wee nweta ụwa mmụọ na ụwa mmadụ, etu a ka anyị si nweta ikenga mmụọ na ikenga mmadụ. Dịka m si kwu na ikenga mmụọ bụ nyanwa na-akọmpel mmụọ. O nwero ife megide taa echi na nwanechi ka e wee sị na ụwa wee mekata alụ wee tụkata bọm wee megide ya wee bụrụ na oge chi ya ejiji na chiama njizi, oge chi ya ejifo na chiama mfuzi. Maka na ife a na-emechi ji ojiji na chi ofufo, the thing na compel ya, the ikenga na compel ya, ya compel ya ma osoluchi iji ma osoro ya. You must keep doing what you're supposed to do. Ikenga mmụọ na compel mmụọ. Anyị mana ike niile dị na chi, ike niile dị na chi. O nwero ife chi na-enwero ike imenụ, maka gịnị na ike niile dị na chi. Ike a dị na chi kpatalụ na o nwero ife chi na-enwero ike imenụ bụ that ikenga bụ nyanwa na propel chi to keep doing what he must do na-agbanyero. Ya na ikenga bụ compeller force nke mmụọ na-akọmpel mmụọ, nke mmadụ na-akọmpel mmadụ. Oge lue mmiri ya ezo, mmiri ezobe. Ọsụ anya bụ na ọ na-aga ozo na-eli ụlọ, ọ chọrọ ịma ọ ya na-ezo maka na ife oge elu ka ọ na-eme. Oge lue ọkọchị ya apụta, ọkọchị apụta. Ọsụ anya bụ na ọkọchị ya apụtagide nke bụ na mmadụ ya na-ada okpu ofe a na-akpụgbu mmadụ, onye ọbụla na-adazi na-azọ ndụ azọ, ọ ga-eme maka na ife oge elu. That compeller force will keep compelling the weather to change. So na ọ bụrụ ọsọ gị bụ mmadụ ka ọ na-akọmpel mmụọ. Onya ka anyị ji wee kwue na ikenga mmụọ na-akọmpel mmụọ, ikenga mmadụ na-akọmpel mmadụ. Ndị Igbo wee gwa gị wee si na ekero ịra ka anyị ghọta ife ikenga bụ. Na ekero ịra, nchi ọbụla nwere ife ọ na-alụ, mmụọ ọbụla nwere ife ọ na-alụ, osisi ọbụla nwere ife ọ na-alụ. Ọ bụrụ ife osisi akpụ na-alụ ka osisi ogilisi na-alụ, ọ bụrụ ife ukwu oroma na-alụ ka ukwu ube na-alụ, ọ bụrụ ife ukwu ọjị na-alụ ka ukwu ugili na-alụ. Ife ọbụla nwere ife ọ na-alụ, o ji dị nke ekero ịra. Etu a ka ọ dị anyị nwa bụ mmadụ. Onye ọbụla na ikenga, onye ọbụla na ikenga, mana etu onye ra ka ikenga ra.
etu onye ra ka ikenga ara kedu ife ọ na-ezikọ na mgbe ị mụrụ nwa ọfụ etena na ikenga nwa ọfụ yara ka igwe obodo unu maọbụ na igwe obodo unu bụ ezigbo mmadụ etena na mgbe ị mụrụ nwa ọfụ na ike ya yara ka ike obi kụbana maka na akara ọmalife ọ ga-abụ ikenga a ka bụ nwa onye kpatara na ịbịa na ikenga mmadụ na ọ dị ekeli eke ịkpata iji wee nwee ikenga nwunye isi na ikenga nwunye ịbaa na ikenga ọgaranya maka na mgbanwe ọnya ka iji kpọọ ọnya ikenga. It is a propelling force. It's moving. It's about force and movement. Odoro ofu ebe is compelling force, is propelling, is motivating and inspiring. You keep moving and Ikenga will keep changing. Ikenga abụrụ ọdakwa ofu ebe. Ya na ekero era n'ọgbọ ọra ka Igbo na-agwa ya bụ n'okwu ọnụ. Maka na etu onye na ikenga etu onye ra ka ikenga ara akala aka maka na isi na onye ọbụla nwere akala aka asị mba ọtụtụ ndị na-akpọ Adaobi Ijele biko achọrọ m ịma ife bụ akala aka m onye ọbụla na-achọ ịma ife bụ akala aka ya ka ụwa wee dịrị ya mfe. Ife ị na-ene anya ebe ị na-achọ akala aka gị bụ na ọ bụrụ na ịchọta akala aka mana ọ bụrụ na ịda agba mbọ ọ nwere ka ọ pụta ife. Akala aka enwero ike ịpụta ife. Ọ ịgba mbọ bụ na ife ị na-asị na nke a bụ akala aka ya wee bụrụ akala aka ya. Ọnya bụ ikenga. Ọnya bụ ike ịgba mbọ. Ikenga ka ị ga-aghọta ka ị ga-ama ike iji aga ịgba mbọ. Ọnya ka ikenga ji bulu isi bulu ube maka na ọ nwere ife ọ na-agwa gị. Arọ one na one gara aga enye m nkụzi ikenga, kụzie ife niile gbasara ikenga, kụzie ife kpata o ji bulu isi bulu ube, kọọ ife niile ife ndị a niile bụ unu mana arọ na-abịa a na-echenji level. Ọ bụrụ ife m ka ọ na-arọ gara aga na arọ na-abọ gara aga ka m bịa ịkọ ebe a ya na onye chọọ ịmata maka ikenga mụọ ị gaa nene ife ndị kwugasị ekwu na YouTube gbasara ikenga. Ya na ikenga a na-ekwu si na Igbo gwala ya na-ekere ịra. Igbo gwala ya na onye ọbụla nwere akala aka mana ọ bụrụ onye tọgbọlụ n'ụla akala aka ya bịa mata menye ọbụlụ onye agha na-ekwu maka ya. Ọ bụrụ onye tọgbọlụ n'ụla akala aka ịpụta bụ site n'ịgba mbọ ana ịgba mbọ onye na-propel ya onye na-edu ebu ikenga gị ya na ị ga-enyela ikenga ya aka ikenga ya wee nyele ya aka dịka onye Igbo. Ọnya maka anyị ji wee na-ekwu maka Igbones ka Igbo mmalụ ife o ji bụlụ Igbo, ka onye Igbo mmalụ ife melie onye Igbo, mmalụ ife o ji bụlụ Igbo, mmalụ ife o ji azụ Igbo, mmalụ ife o ji ele Igbo, mmalụ ife o ji ekwu Igbo, mmalụ ife o ji eme Igbo, mmalụ ife o ji edebe Igbo. Ọnya nwa bụ the Igbonesss is a totality of everything. Mana this your Igbonesss ife jeli aka ịpụta ma ọ bụ na ịgba mbọ ịghọta ife ọ bụ ikenga. Maka na ikenga ga-eme onye Igbo wee nwee ike wee nwee that creative ability because onye abụ ife ikenga bụ. Onye abụ ife ikenga bụ ike iji aga n'ụwa bụ agha. Ọsịrọ dị na-edinala rụba ụla. Ọsịrọ onye Igbo nọlụ ka nwanne ezitebelie nwanne na-eziteli na-enye iwe bụlụ iwe ikenga ya wee pụta ife. Ikenga ama mpụta ife.
ikenga ama mpụta ife maka na ụwa bụ agha. Onye kpata na nwa ọfụ iwelu tụnye n'ọfịa nọ n'ebe a na-ata arụrụ na-eli toilet o jele eje ka ọ wee dị ije ka ọ wee dị ndụ tupu ewee mee onye ya atọ ụtụ ya wee bịa atọ ụtụ ya. Ikenga your propelling force maka na ụwa bụ agha. Ọ bụrụ agha nne na ọ bụrụ ọgụ nne na-agbalụ nwa, ọ bụrụ ọgụ nna na-agbalụ nwa, ọ bụrụ ọgụ nwanne na-agbalụ nwanne, ọgụ onye Igbo pụtala ụwa na-agbalụ onye. Ọ sị ka ọbụla mana ọ na-ewe ka ị na-enye ya. Nwanne m nwoke ya enye m, nwanne m nwaanyị ya enye m, nne m afa m ya bụ nne Salarụ, afa m ya bụ nwanne Ebike, afa m ya bụ nne Emela Ọgaranya. Ikenga anọdụ nyanwa anọdụ ya na ikenga bụ nyanwa na-ezikọ akala aka. Kedu ife akala aka ịbụ? Amarọkwa m gị nwee marọkwa, o nwere onye mmanụ dibịa gbachala ya afa ọgwa ya na akala aka anyị bụ n'ịzụ afịa. Nke bụ eziokwu, ọbụla akala aka anyị iwe jee ịzụ afịa, inwere ilu ọma, inwere iru ọma. Onye bịa na be onye zụsịa agha afịa zụfọ chenji pọket ya ije ịzụ mgbọsị ibe ihe ekuni gbaa ụzọ ka eje zụta afịa, onye nwaanyị pana maka na mmiri na-ezo. Si maka gịnị na ịzụ afịa bụ akala aka m, na-agwago m na akala aka m n'ebe a ka m na-esili asị maka na gịnị ikenga ide awakie onye ada awaka ikenga ya nọ ịgba mbọ. Ọ site n'ịgba mbọ ka eji ama ikenga onye, site n'ịgba mbọ ka ikenga ji apụta ife. Ọ bụrụ enyinyo mmadụ se foto onye fu onye nga foto ya ọ makazikwa nke a bụ foto. Ikenga dị iche. Foto ama seta nwa ikenga anyị ife foto ya seta bụ akpụkpọ arụ bụ ofu ebe, mana ikenga akwụrụ ofu ebe. Ikenga nọ na motion maka ọnya ka ị ga-eji malụ na agwa gị na ikenga mmụọ bụ subatomic. Everything in life moves. Mana ịma mma anyị ama mma maka na anya mkpụrụ anya ezuru iji ofu ife niile n'iru ma na-agwa gị okwu. Ikuku dị n'iru bọta amarọ m ịda afụ a. Kedu ka anyị si maa na ọ dị? Nkulu ume ọbanye, nkupu ume ọpụa. Ọ dị ya nnọkalịa sị m he na oyi atụbagokwa m ewelu m akpa mmiri ọkụ jikọta onwe m. Mana ka anyị na-ene anya ya afụ ya. Ọ bụrụ ife niile dị na ndụ ka anya na-afụ. Etu a ka ọ dị na ikenga anyị na-ekwu maka ya. Maka na tupu inweta ikenga mmadụ gị site na mmụọ na ikenga mmụọ ya nọ ịgba mbọ ka eji ezika akala aka, ka akala aka ji apụta ife. Akala aka adịghị apụta ife maka na amaka m mma, maka na-eto ka m ogologo, ka m nọ wee kwa arọ nọdụ ofu ebe. Akala aka ama mpụta ife. Akala aka ịpụta ife bụ na mmadụ na-agba mbọ. Ọ ịgba mbọ, which is movement and motion. Ịgba mbọ, ịgba bọọlụ, ịgba ụta. All this always shooting. Ọ ịgba mba imeghalị arụ. Ọnyanwa bụ ikenga. Ọnya bụ ikenga mmadụ. Ikenga mmadụ Igbo na-ekwu bụ ebe a ka anyị ga-esi wee nweta our Igbo creative ability. Na ndị Igbo bụ ụmụ okike. Oge lụọ anyị abata n'ụmụ okike. Anyị afụ ka okike si eke, maka na ọ bụ na Igbo gbawapụta na chi na Igbo bụkwa onye okike. Okike faa bụ nyanwa bụ dị Igbo creative ability. Ikenga
Ikenga, IGBONESS will lead you to your Igbo creative ability. IGBONESS and IGBOBILITY bụ gịnị? Your IKENGAOLOGY. Go and study your Ikenga ka ịghọta ife ọ bụ onye Igbo. Mana ndị Igbo na-akpọdolu ndị Igbo isi naanị. Igbo amarozi ife ọ bụ. Ọ bụrụ Igbo mbụ ka anyị na-ekwu na Igbo kịta, maka na Igbo mbụ ghọta ife Ikenga bụ, ghọta ka Fania si eje njem welie na-aga ije. Ya na Igbo gwala anyị na chi onye bụ ụzọ. Anyị ekwugo maka akala aka. Kịta anyị na-ekwu maka chi na chi onye bụ ụzọ. Chi gị bụ ụzọ bụ nyanwa ji akala aka anyị. Incredible. Onwero ife dịka Igbo. Onye ọbụla maala Igbo, onye ọbụla mụtala Igbo amụtago ife niile o kwesịrị ịmụta n'ụwa. Onwezie akwụkwọ ọzọ onye kwesịrị ije gụba. Igbo ezugo oke, Igbo zuru oke. Igbo zuru oke n'ife niile a na-ama ama. Chi onye ka Igbo na-agwa gị na chi gị bụ ụzọ, na chi m bụ ụzọ, na chi na-ebu ụzọ. Nke a na-ekwu na anyị bụ mmadụ na-esochi anyị n'azụ, na nwata buluchie ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Nke a na-ezikọ na ọ bụrụ na ibuluchi ụzọ, chi gị nọ n'azụ gị a na-achụ gị na-agba, na ọ bụrụ the right position, na ọnọdụ etu o si dị bụ na chi ga-ebu ụzọ na-edu gị bụ nwata ewee na-esie n'azụ. Mana kịta ka Igbo na-agwa gị na nyanwa bụ chi bụ ụzọ na onye achị akala aka ya. Na wow, chi onye Igbo bụ ụzọ bụ nyanwa ji akala aka onye Igbo na-esochie n'azụ. Anyị na-asị na chi m amaka, abụ m nwa chi na-emelụ, nwa chi na-emeli ife. Enwere m nnukwu chi m afụka m n'anya, chi m eme ka nka, chi m eme ka nka. Chi m ji akala aka m, chi gị ji akala aka anyị. Mana akala aka ha chi ji Ikenga na ya n'elu. Onwero ka ọ pụta ife. Onwero ka nyaba akala aka pụta ife. Maka na gịnị? Na ivu ndị ọnọchi gị ji akala aka ịbụla ụzọ. O ji chee jisie ya ike. Ịchọ ka ị na-atachi gị akala aka ị ga-awa ka Ikenga. Ị ga-agba mbọ. Ị ga-agba mbọ. Chi ya ama nnọkọta wele akala aka ị sazieli ute si nwa m ngwa makpulu ka ilebe ụwa. Ikenga ama nkwu ya ekwe. Onwero ife ga-eme ka Ikenga kwu ya ekwe. Maka na chi na ogu na Ikenga fa niile na-alụkọ ọnụ. Nyanwa ka eji gwa gị na iwu ji Ikenga mmadụ bụ ise ma iwu jikwa Ikenga mmụọ. Chi maala ife bụ ọlụ a. Ikenga maala ife bụ ọlụ a. Ogu maala ife bụ ọlụ a. Onwere onye na-eje arapụ ife ọ ga-alụ lụa nke onye ọzọ. Ya na onwere ife ga-eme ka chirapụ akala aka onye nyapanala anyapana. Ọ dị agba mbọ, ọ dịrị uchu. Chi eweli enyi esi ya maka gịnị na ebulu gị ụzọ afọ ka gị n'anya. Asị maka na chi ga-eji kpaa anya jisie enyi ike. Onye nwee ike irilizi, onye nwee ike ịfọpụta ya n'aka chi bụ gịnị? Ikenga. Ana Ikenga ama mfọpụta ya n'aka chi ma ọ bụ na onye na-ekwu maka ya adịrị uchu, ọ da agba mbọ. Ya na chi onye Igbo bụ ụzọ mana onye aji Ikenga. Ya na Ikenga gị bụ your spiritual enabler and motivator. Ọ bụ ọdụsọ gị ka ọ na-enable. Ọ na-enable mmụọ ndị ọzọ niile, ọra mmụọ gị na fayi. Ọra mmụọ niile gị na fayi, ma ndị si n'ikwu nne ma ndị si n'ụmụnna. Ma ndị iyi ụwa gị. Dị same Ikenga bụ nyanwa na-emotivate na-enable fancha.
your spiritual enabler and motivator bụ your Ikenga. Ana o nwere ife ga-eme ka ọ pụta ma ọ bụ na onye a na-ekwu maka ya ada agba mbọ na ọ dịrị uchu. Ọnya ka Igbo ji gwa gị na ike dị na-awaja na-awaja. Ike dị na-awaja na-awaja. Ọgbọnọgbọ ọra bụ n'okwu ọnụ. Ọ ka onye na-eme ka Ikenga ya ara. Onye dị na-alara ụla, Ikenga ya na-alara ụla. Ebe na-eje ije 100 miles. Mmade wee jee 10 miles isi na ike agwụgị. Ebe a ike gwụli, ebe a ka ike gwụkwụli Ikenga. Ebe ike gwụrụ onye jee 10 miles o wee kwụsị njem. Ọ bụ na 10 miles ka ike gwụli anya. Ebe ọ kwụsị si na ike agwụni ya, ebe a ka ọ gwụkwala Ikenga. Ikenga akwụlụkwa ya na ya akwụlụ. Mana ọ sị na ya etinye uchu. Ọ sụgodikwa ya nya bụrụ ọkpụkpụ ka ya akpụ wee na-aga. Ikenga enyela ya aka wee na-akpụ na-aga. Ọ ga-akpụgide wee elu ebe ọ ga-elu. Ya na Ikenga bụ ike imepụta ife. Ike iji emepụta ife dịka onye Igbo. That is your IGBOBILITY. Your Igbo creative ability. Onye Igbo adaghi ayịyọ. Onye Igbo adaghi ayịyọ maka na o nwere akọ na uche, o nwere ọgụgụ isi. Ọ ga-enwelili ife ọ ga-eme wee nwee ike wee pụta dịka onye dị ndụ na-eku ume wepụta ife. Ọnya ka Igbo ji wee gwa anyị si na onye rapụ Ikenga ndụ a eminarị ya. Ọ nke abụọ ya. Amala ife bụ ya, amala onwe bụ ọnwụ. Ọ nke abụọ ya, ọ ya ga-eduji Igbo n'ọnwụ. Maka gịnị? Na onye rapụ Ikenga ndụ eminarị ya. Ọ ebe a ka ndị Igbo nọ kịta. Anyị ga-enwe ike isi na ọtụtụ n'ime anyị arapụ n'Ikenga anyị. Ka anyị aka ji Ikenga anyị. Anyị aghọta ife ọ bụ. Anyị aghọta na onye Igbo kwụrụ onwe ya. Ọ nọrọ na ndụ ịma ịchọ ife oye inherit from nne. Ọ nọrọ na ndụ ịchọ ife oye inherit from nna. Ma nke nwanne oye inherit. Ọ ife oye eme eji nwale ya. Na akpụ aka m n'ụwa bụ agha, abịa m nụ agha a. Etu esi nye Ikenga nwa obuli isi. Ziko na ya abịa agha anị ya melilo. Etu a ka o si dị onye Igbo. Ya na onye Igbo rapụla Ikenga ndụ eminarị ya. Ọ ife Igbo gwara anyị na onye rapụ Ikenga ndụ eminarị ya, ndụ o ji bụrụ mmadụ eminarị ya. Ya na onye pụta ife Ikenga apụta ife. Onye dị uchu Ikenga apụta ife. Onye na Ikenga ara ka onye ra ka etu a ka Ikenga ara. Onye ka Igbo ji wee gwa anyị si na Ikenga gbuo ichi dike apụta odogwu na-arụ. Ya na ọ bụrụ foto iselese isesia foto ịnyakọlụsịa aka nyakọlụ ibulu oji. Ọ bụrụ ya melụwa ọgaranya. Ọ bụrụ ebe a ka ọgaranya anyị na nnukwu ise pụta. Ọ bụrụ ya ka iji bụrụ odogwu. Odogwu bụ Ikenga. Odogwu nwere Ikenga. Ya ka eji gwa gị wee sị zikom Ikenga, ezimiru Ikenga anyị na Ikenga gị gbuo ichi. Ọ bụ na Ikenga gị bụ nwoke egburu ichi. Ife eji abụ odogwu apụta ya n'arụ. Ọ gwa anyị na iru Ikenga abụrụ iru pankeki. Etere ya pankeki ọ dịka ike nwa ọfụ. Ọ ntachi obi. Ntachi obi. Eji ka anyịnya ibu ji ali ugwu ka nwoke ji bụrụ odogwu. Maka na aka ọlụ mmadụ ife eji abụ odogwu na ọma mbụ odogwu. Ya nọ Ikenga ka a ga-eme ka ọ pụta ife, ka a ga-aghọta etu esi activate. Ikenga bụ ijem n'ụwa.
ọ njem ka ọ na-aga n'ụwa, njem ka ị na-aga n'ụwa. Ya na njem anyị na-aga, ị na-agbanwe, ikenga ya na-agbanwe, ikenga ya ama ndị ofu. Ikenga nwonye bụ ikenga nwonye, etu esikpu ya afa, etu a ka ọ dị. Ibudu nwa onye, o nwere mgbe a na-elu ajụọ mmadụ ibudu nwa onye, mana o nwee mgbe a na-elu asị mmadụ ibudo onye ka ị bụ. Onwezi onye chọọ ịma nwa onye bụ, mana mgbe ịbụ a na-ajụ gị ibudo nwa onye, ike dị na-agba bọị. Ndị nwanyị na ebe ị na-agba bọị na-arị Aba, maọbụ ndị nwanyị ebe ị na-agba bọị na building material Ọnịcha, ma ndị nwanyị ebe ị na-agba bọị na Lagos, mana ị na-agba bọị ebe a, fafụ gị ebe ị na-eli nri efifie, fa na-asị hei ọ bụ na ọ gaghị n'afọ ọ gaghị bụ Mobutu, a ga-asị hei nekwa nwa bọị Mobutu. Onwero ife ga-eme ka apụtasị nekwo Chibuike. Ife a ga-asị bụ nekwo nwa bọị Mobutu, nekwo ebe ọkwọ nwa ịfụkwọ nwa bọị Mobutu golo anụ niile a na-ata. Ọ bụ nọ ife na-adịrọ mma ka ị na-eme jee gwa ọgaghị na afụkwọ nwa bọị ka ọ na-eme nke a. Kedu ife iji bụrụ nwa bọị ọga a? Etu a ka ọ dị mgbe gị na nne na nna gị bi. Onye fụlụ gị ga-asị he na ọkwọ Ngozi Adaobi, ọkwọ Ngozi Obi Ijele, ọkwọ Ngozi Obi Ijele, ọkwọ Emeka Ọnwụagwụ. Ịkarọ bụla onye ibu, ịkarọ gbawapụta, Ikenga ya akarọpụta ife, ịka bụ nwa mmadụ. Ọnya ka iji bụrụ Ikenga nwonye. Ịnọdụ anị mgbe Ikenga ya nọrọ anị, ọ nọ na moving motion sulukwudo. Ikenga ya ikwu etu a etu a ka Ikenga gị sikwulu, ọ nọrọ anị. Ikenga ya nwere ike ị na anị maka na ịka na-achụ ịka bịala ụwa ka ịmala ife ị ga-abụ. Ịka bịala ụwa ka ịmala ife ị ga-abụ. Ụzọ ụtụtụ na-ekwu ibinie na ọbụla akwa ịsụala ọgaghị, ọbụla nne ji ịsụalụ nwunye ya na ọgaghị. Inwe nrube isi, inwe ntachi obi, ịta afụfụ. Ọnya bụ na a na-esi mmadụ esi, na onye a na-esili esi. Ọ bụrụ ndị esi rufarutọọ. Nna azụrụ nwanne azụrụ. Sọsọ ife ọnwa bụ na nne ya na nne ya bụ dọkịta, nwanne ya nọ n'Japan. Nwanne ya nọ Japan golu slippers na-eyi, nyanwa nọ n'ụlọ a na-achọ dizaịn oyi eyi. Nwanne ya nọ ebe a ji na-agba onwe ya ncha, nyanwa nọlụ vileji na-akụli ụmụ nwaanyị. Ọ bụrụ ụtụtụ agba aka, efife agba aka, abalị agba aka. Ọ na-enjoy life. Ikenga na-enjoy life. Nwana agbasi ọsọ agụa mile, agbakọtachachasị ọsọ agụa mile, maka na ada atụtụ ụwa na ntụ. Onye nwe ife ewele ifie, kama onye nwe ife na-afụrụ ife ọ ma ewele ifie osuefa niile ọkụ. Maka na ọnyanwa na Ikenga nwonye ọkwụra ọnọrọ ana, ọkwụrụ ọtọ. Oge ọbụla ọsọ dị ọkpa dị ya n'ụkwụ. Ọnya ka Igbo ji wee wepụta ịgba ọsọ afịa, ịgba bọị, ịgba odibo, ka e wee sipụta Ikenga onye a. Ọ bụrụ onye na-agbara bọị, ọ bụrụ onye na-agbara odibo, ọ bụrụ ndị dị ka anyị akwụli isi n'ije akwụkwọ, ilue na skuul akpọta ya na fanfan, ịgba cross country, ilie nni ofe ililu nni na boarding school bụ ị na-eli ọ na-agba na nkuli aka. Itolerate enya senior ibe ya enye punishment n'oge nke m. Ife a na-akpọ anyị bụ smoli, enwere m afọ smoli, bịa smoli a ukalia enye punishment ozugbo. Ịna isi na nke a na-apụta ife niile a bụ ife eji ebi udu onye Igbo, ife eji akpọnite Ikenga.
mana kịta onye Igbo ya mba mba abakwa n'alụ nwa m mba ọ bụ ọkwọ mụ na ya esokwa mụta mba apịakwana ya mpala ndị nne na-eje skuul kịta bulu egbe chie ticha n'ụzọ n'ọpịa nwafa mkpala na skuul. Nwa ya nata n'ụlọ kpụlụ fon na apị o nwere ife ọma ọ mara esi mmiri ọkụ ọ mara anything. Ada atụtụ ụwa na ntụ onye abụ ife Ikenga bụ ya na ọ bụ na onye a na-amụta na-agbanwe na-eto ofu ụbọchị ogbuo ichi ofu ụbọchị Ikenga egbuo ichi Ikenga ya gbuo ichi ọpụta ya na-arụ kedu ife omenu kedu ife nke a na-akọwa ọghọ ọgaranya ọbụla odogwu na odogwu abụrụ gainem ọ ife ndị Igbo kwuru odogwu abụrụ gainem o nwere ife emelu wee bụla odogwu onye nwa anụ ya abụ nwa odogwu ya ji eme ka ifu ọ bụrụ gainem o nwere ife emelu wee bụla odogwu onye mmalụ na-aya emenwu n'ọya emenwu wee bụla ya ji eme ka ifu. Mgbe Ikenga gbuelu ichi ọghọ ọnụ ọgaranya ọ na-bụ mgbe ọ bụ ọgaranya ọ ya akwụbakwazi Ikenga nwa onye na bie mbanụ ifugie na Ikenga akwụrụ ofu ebe. Ikenga na-agbanwe agbanwe Ikenga na-agbanwe agbanwe ya na ị ga-eweluzi Ikenga nwa onye wepụ ọsọ iweli esu ọkụ ịkpụghalịa Ikenga ọzọ Ikenga ọgaranya atụali Ikenga ọgaranya egbu enyi ichi onye bịa beghị ofu Ikenga ọdọlụ ọnya bụ ife ga-adị na bụ onye Igbo ọnya bụ ife n'ezi onye Igbo ndụ a uzie ọnya ka njigwa ya na Ikenga bụ yo archetype. Gịnị bụ yo archetype? Ifu na-arụ enyinyo ngozi ifugie ifu na-arụ enyinyo oge ifugie ifu na-arụ enyinyo echikọdị ifugie maka gịnị na ọnya nwa bụ Ikenga etu onye dịka Ikenga na-adị ya na ị na-aga njem n'ụwa Ikenga ya na-agbanwe Ikenga ekwula ofu ebe ha ma na ọ nwere ife ijetanụ Ikenga ekwula ofu ebe ọ nwere ife ijeta mana Ikenga ọtụtụ ndị Igbo kịta kwa ofu ebe o nwere ife fajeta maka na oyogide na ayịyo osigide n'ọnwụ ya asị o wee lue kịta ọ ka na-asịkwa ọnwụ ya asị mana ọgbaka isi awọ nwanechizi ọchọba onye melie nwanechi ọchọ onye na-alị akala akịa. Ikenga bụ nyanwa bụ na onye Igbo bụ onye bụ ife ọ bụ ya na ajụa gị ma akpụgo gị ife a na-ekwu bụ dịka anyị si na-ekwu na oge gara aga na Okoroọcha akpụrụ ndị mmadụ na South na Owerri ndị be anyị weli egwu egwu si akpụ anaghị nwanne m ife ya akpụ bụ Ikenga jee ka atụala Ikenga ka o nwee ike inyere ọnọdụ ka ị nwale ebe ị nọ kịta na ndụ ka ị wee nwale ife na-achụ akpụ anaghị Ikenga ka ya akpụ ọ bụrụ na ị ka na-aghọ onwe ya aghọ kpụọ Ikenga na-aghọ onwe ya aghọ nsogbu adịrị ya mana ife ị na-ezikọ bụ ifuga ebe ị nọ tata iwee sị mba maka na ọ bụrụ chi ji oke gị chi ji akala aka anyị mana o nwere ife ga-eme ka ọ pụta ife ọ Ikenga ga-agbawe aka na-atị anya ana o nwere ife ga-eme ka Ikenga gbawachi aka na-ata akala aka ma ọ bụ na onye dị involve a na-ekwu maka ya bụ awụsalụ naanị na-achọ nke onye oyili ya n'ụwa bụ agha ọ ife Ikenga gwara anyị ọnya ka o ji jide nwa buli isi dịka m sikwu na ọ bụrụ ife mbịa ịkọwa n'oge nke a maka na akụgo maka ya oge gara aga kwuo ife kpata o ji bulu mpi na abụ kwuo ife kpata o ji bulu isi kwuo ife kpata o ji jiri nwa kwuo ife kpata Ikenga nwa onye ji kwulu etu o si kwulu a na-akpọ sulukwudo
mana ikenga ọgaranya dị iche. Ọ nọ n'oche bụ nnukwu ọgaranya, atụ anya ife dị iche, yinye ife dị iche iche, ojide oji zikonya kịta na ya pụta na ife ya. Na ndị Igbo gwara anyị na okolobịa taa akụ afọ ichelie, okolobịa taa akụ afọ ichelie ya. Nọọ mbọ ka mmadụ ya agba, ọ gbasizi ọbụ na ọ gbatara ama na ụta adị ọzịlịa, ajụbazie chi ya ajụjụ. Onye a na-ajụ ajụjụ abụrụ ikenga. Onye gbalụ mbọ niile ọ gbalụ gbachasịa gbala aka, ọ bụrụ ikenga ka a na-ajụzi ajụjụ, maka ya na ikenga alụghị ife na-alụ na onye a na-ejezi ajụ ajụjụ bụ chie, ochie na-ekwero, ochie na-ekwere. Ọ bụrụ ikenga ya ka a na-eji ịjụ ajụjụ. Ọnya ka ejigwa na ikolobịa taa akụ afọ ichelie, agbọghọbịa taa akụ afọ ichelie. Rapụ na ife nwa bekee melụ ndị Igbo kịta afọ adị etufadị. Nwaanyị eche na ya anụ nwoke a na-enye ya enye, asị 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 asị. Nwaanyị Igbo bụ ada ogwugwu, ogwugwu okenne agbala nwaanyị. Onye ka nwaanyị Igbo ji bụla agbara. Onye na-eme eme a na-afụ afụ, ozu ka eme, ọgaranya nwaanyị ka ọ bụ ya. Na ọ bụrụ nke onye Igbo nọzi kịta, nwaanyị Igbo nọ kịta odine na bed na-eche sọsọ nwoke jekọbasịa ka ọ gbasa ụkwụ ka ọ danye. Nwoke danyesịa nwesịa aṅụli, ọ na-apụ rapụli ya 500 naira, 1000, 5000, wee tii mbọ tii mba aka tii mbibele anya, a na-apịa apụ ọbụla apa ama. Mba, na ndụ onye Igbo nwaanyị na-adị uchu, nwaanyị na-emepụta ife bụla ọgaranya nwaanyị. O nwero nwaanyị Igbo nọ na-enye enye ya. Na agbọghọbịa taa akụ afọ ichelie, okolobịa taa akụ afọ ichelie ya. Na ikenga gị na chi gị ya aga. Onye Igbo ikenga onye Igbo na chi ya aga. Ọ ife na-aba abụ the two forces mele onye Igbo ọbụla ife ọ bụ. All your success and your achievement, ife ọbụla imepụta n'ụwa bụ akụ na ụba ịkpala akpa iji bụla efe ịbụ bụ Chineke fana abụ na-alụkọta ọnụ ya. Na akala aka adịle mana o nwere ụlọ ọbara, ma ọ bụ na ikenga wụsa naanị ọma nnata nwechi. Akala aka na ikenga ka ịnwa na ọgị bụ mmadụ ga-activate. Ọgị bụ mmadụ ga-activate. Ị na-eji ikenga gị na-eje ike gwụ ike agwụ ikenga gị, ịgagidesi na ihe ejezi na ike ụwa agwụ na m. Agbago m nke ka agbatara m ife, asago m moto asatara m ife, agbago m ọkada agbatara m ife, akpụgo m isi baba akpụtara m ife. Maka ife ndị a niile ntraigo o nwere nke ga-adị ike agwụgo m ka m nọrọzịa ebe akụ na akpụ m ka nje afro na ndị Igbo amaka. O nwere ebe ije ya abụ akpụ akpụ m ka adenye na iwa mbọtụ bịa kui rice na anụ na abụ. Amaka ife esi ike na Igbo. Onye eliluzie na-aga ọnụ na ara na onwe ebe a na-eji obulu food flask tinye na akpa binye elu a na-ekeni na efele ọbụ ife efele si ngwa kilinu m nke m na nke a, maka na obu ana etu osizi eli etu akanya na ikenga anọ, maka na ọ activatiri ike agwụgie. Ikenga gwara na ike ama ngwụghị agwụ n'ụwa bụ agha. Ọ bụ na igbuli isi egbulu nke ọ bụ na igbuli isi egbuli isi. Ọ ife ikenga na-agwa ya onye ka o ji jide isi jide mma n'ụwa bụ agha. Ana ya abịa na ya ameli gị na-ekwe evidence. Inu ka a na-atụ maka na atụala ọmala atụala ofeka ofenye isi n'ọfịa etinye na kịta ofu onye Igbo efepụ aja ebulu isi bulu kpụrụ n'aka na-eje
ya na mma sị na Adaobi jele gwali ya na ya gbuo esi jide mma yozikwu na ihe nwe n'ikenga no bụrụ ife anyị na-ekwu etu ikenga si wee dị n'inu atụrụ atụ etu ikenga si onye ife ikenga na-alụ ya na ikenga bụ your force within na amaka chiri afọ n'anya without ikenga nwere ife na achieve your ikenga is your force within ị na-eje a na-apịa ị na-ebe na-agakwali ụzọ nke a mechie si ono omechigo ikunye gaba ọzọ ọ bụrụ onye da onye panazi ebe ọ da mkpa onye kpata na ụfọdụ ndị ebigo Germany ụfọdụ ndị ebie na Spain ụfọdụ ndị ebie na Portugal ụfọdụ ndị ebie na gịnị ka ọ na-achọ nwoke ka na-awaghalị ọ ka na-achọ ife o ji bụla odogwu ofu ụbọchị ife na-enwere isi ikenga awake ikenga egbuo echi ekwue maka ya onye na-aghọtara asị na ọgwụ ọnụọgwụ ego onye na-aghọtara ndị napa na anụ na a na-emela emela asị na ọ na-alụ nafe akala aka mana mgbe ọ na-agbaghalị n'ụtụtụ n'efifie n'abalị mgbe ọ na-eyi ofu akwa ọ na-ejiro ncha ụfọdụ si na ya asụ jins asụ ma ya abụla ife odogwu na-eme ka ya wepụta mmadụ echi niile ze onye ọzọ asị n'ogologwu ego na ọ na-alị akala aka ya mana mgbe ya na ikenga ya na-awaghalị ikenga nwunye mgbe ọ na-achọ ife ọ ga-abụ mgbe ọ nọ n'agha maka na ụwa bụ agha o nwere onye bịa anụ alị anya bụ ogu mgbe a ya na ikenga gị is your personal god of success, your own personal god of success. ya na-enwe kam o ikenga ike ya na awala ọjị na-etu afa ọ bụrụ ịtụsizi anya afọ idine mba na onye na-etu afọ ị na-eje ike gwụba ya isi mba na ike ama ngwụkwa m mmiri ama nlikwa m agha ụwa ama nlikwa isi m maka na ikenga m dị ile ị na-aga ikenga ya na-eduyi ọ na-enwe ọṅụ oduli na-eje ọnya ka Igbo ji nye anyị akụkọ dị iche n'iche mbe dị ọgụ akụkọ mbe dị ọgụ niile anyị na-anụ bụ maka ikenga ọ ka gị bụ onye Igbo wee mara ife dị ka bụ ntachi obi nrube isi na ma ya ekwe na ụzọ nke a mechie echigha ama ụzọ nke ọzọ ọ na ịda anụ maka mbe na njuna ejunoyimudono raja aba na-ebulu mbe nwanyị ga n'olu raja ka ọ na ịnụrụ maka mbe na ụmụ anụmanụ nọ n'eluigwe ọ na-ema n'igwe jele okolobịa ọ na-emala igwe emela agbọbịa ọ na-emala igwe ka ọ na ịnụrụ maka mbe na ụmụ anụmanụ na ọsa nọ n'eluigwe ọsa sansakele ọsa sansakele ụmụ anụmanụ egbuwe nne gị sansakele aga m ekwu one ghalo ndị ọzọ agadi nwanyị gekwo ntị ka ịnụli kelekwu mmụọ iyom kelekwu mmụọ iyom kelekwu mmụọ iyom kelekwu mmụọ ife ndị a niile bụ akụkọ dị iche iche ji fa bara ụba ferikerika gbasalụ mbe dị ọgụ ọkwọ mbe na-enyi gbala n'ụlọ agha ọkwọ mbe na-agụ ọkwọ mbe na-agụ zọrọ ọrịa ka mbe ji wee kpọọ ọnya agụ wee na-ajụfa wee na-asị na-akụ aka n'ụzọ na-aga na-asị na agha eli agụ lie nwunye nda wele nda wele nda
kpọm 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 nda wele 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 nda nda wele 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 nda. Ọkwa ya ka mbe na ụmụ anụmanụ ndị ọzọ ji wee jee kwue maka ịkọ ede. Mbe agụọ ọbọgwụ mgbe atịtị ọbọgwụ anyị nta mgbọsa anyị jelakomede mgbe atịtị enye anyị azụ asa mgbe atịtị asị onye ga-edebe asị oke ga-edebe emesi ofuru mgbe atịtị a wee ṅụbe iyi ọ bụrụ m olilazụ mgbe atịtị igburute igbu emo mgbe atịtị ọ bụrụ m olilazụ mgbe atịtị igbulukwuli ka ikwu mgbe atịtị ọkwọ mbe na ụmụ anụmanụ ndị ọzọ ferika anyị akụ ofu ala Igbo ọzọ ka a na-akọ ife niile a bụ mbe. Ije mbe na-eje onye a bụ ije nwoke onye Igbo your Igbo creative ability ka eji nyere akụkọ niile a ka ị wee mara etu ihe esi wee nwee diplomacy, etu ihe esi wee dị cunning, etu ihe esi wee dị crafty, etu ihe esi wee dị sly, etu ihe esi wee dị honest, etu ihe esi wee dị diligent, etu ihe esi wee dị patient. Ife niile a na-akọli Igbo bụ nwa Igbo bụ ka o wee nwee ike wee nụọ agha n'ụwa bụ agha n'ụwa bụ agha na Ikenga ya adịle maka na o ji isi jide nwa. Ọ bụ na igburo nke egbue nke odogwu abụrụ gainin. Ọ bụ na ilirofa elie simple. Onye a bụ Ikenga. Onye ka Igbo ji wee nye gị atụmatụ na akụkọ dị iche iche gbasara mbe dị ọgụ. Ife niile a bụ ije Ikenga. Ife niile a bụ Ikenga ka a na-akọle maka ya ka ị malụ na ọ bụrụ ịda ịtọgbọlụ na ịda ịkụnye na-ejekwa eje. Onye da anya kụnye na-eje eje onye akpata na ọ nwere ebe mbe ji elue oendia mgbọsị o ji efu Chukwu ọkụli aka n'ụzọ Chukwu agbọọ si ya onye kụla aka n'ụzọ aka atọkwaghị n'ụzọ mba si ya onye kwuru okwu unu okwu tọkwu ya n'ọnụ tụma ngwe ọrụ ka esi jee njebe tụma ngwe njebe tụwa nje batabe Chukwu tụwa nkụ aka n'ụzọ. Onye kụla aka n'ụzọ aka atọkwu ya n'ụzọ mbe si ya onye kwuru okwu unu okwu tọkwu ya n'ọnụ mbe enwedo egwu maka Chukwu. Ọnwa na obe Chukwu ka ọ jenụ. Etu a ka o si dị onye Igbo na Ikenga. Gịnị Ikenga eyelụ ụja adịrị ya maka na ọ bụ na ịzọrọ onwe ya mmiri eligbuo ya anya. Simple as that. Ụwa bụ agha. A nọ n'agha. Ndị mbụ gwara ya na ụwa bụ ebe fadịala olele na enu ụwa bụ olele na onye nọchọ na mana n'ime olili a ije lụrụ ebe ịpụrụ olili lụọ ọgụda ịpụnụrụ olili dịka nwatakịrị lụọ ọgụda ịzọba onwe ebe ijele olili ọkwa ije ka ijegide wee lụọ ebe a ịtọgbọ onye nwe ọtọgbọ n'enu akwa erelu onye na-akwụ ya buji ebe ọ pụrụ olili mbanụ ọ jele ebe a olu ebe ọ pụrụ olili ọmalụ ka o yi esi kpakọ onwe ya ọnụ ka ndị o ji efu wee nabata ya. Ọ na-anya nwa na-ata afọ anafe elife akpụ nne efife asị abịa lie ọsị mba tata ka ya dị eli na maka na nyaanị ya abịa elie nwanne nyaanị ya abịa lie nya na ananụ ka a na-akpụ ya ụkwụ akpọfe ewelu gị amali ya na ife o ji abịa ọkwụla onwe ya egwu agụụ na-agụ a. So ọmụta the personality and the character o nwee ike display at that time ọ pụrụ olili ka o wee nwee ike wee nabata nwa ya na olili ya. Olue ka elileli akwado isi efere ọsị ka ya jenyela aka ọ ya abịa echi ka ya bịakwakwa ọzọ. Ọnya ka Igbo ji nye gị akụkọ mbedi ọgụ ka
ka ị wee nwee different ways n'ụwa nke nụwa na ọ dịrọ welewele ya na mgbe fa bịala ọlịlị n'ụwa na onye bịala ọlịlị abịarọ ka ọ tọgbọrọ n'ụla ịbịa kata n'ọlịlị na ọ bụ na ndị bịa kwutere ọlịlị na nnefe anyị efe efele ka fasta iji enyelụfe aka satụkwa n'efele. That's how it works. ka ọ ya abịa echi pụtakwa ọlịlị anabata anyị ya na igbo mbụ gwara n'ụwa bụ ọlịlị ebe fapụtala ọlịlị mana ka ị nọ n'anya bụ ọlịlị inwe responsibility ịpụta ife Ikenga gị ga-apụta ife ya na mgbedi ọgụ bụ omume dị iche iche, agwa dị iche iche, akpalamagwa dị iche iche, nghọta dị iche iche, amamife dị iche iche, akọ na uche dị iche iche onye Igbo bụ mmadụ ga-eji wee bụ odogwu na odogwu abụrụ gainin onwe ife eme wee bụrụ odogwu. Mmadụ ọ na-eje gbabọị, mmadụ one ka edula ụlọ ifuru nwa je gbabọị arọ isaa ofu arọ ka ụfọdụ ka edu enye ụlọ ozuzue achụpụ anyị mana kịta na oge ụfọdụ nọ na-abụ ọga mana mgbe ụfọdụ mgbe ha ofu arọ fọdụzi mgbe ha ka ọnwa dị iche iche ya abịalụ nwatakịrị ọda mba ya na imilikiti ka akpọ mana one na one gafe. Kedu ife kpata ndị a ji gafee? O nwere omume fa nwelu o ji wee nwee ike gafe. O nwere ndị je gbabọị gbanata si maka na di ọgafa nwunye ọgafa achịrị akwa ya asụ na eje ebe a ka ya na-asụsa akwa. Onye ọzọ je esu anya odogwu so na odogwu abụrụ gainin onwe ife na-ewe bụrụ odogwu na ife Igbo na-agwa agha bụ na chi na akala aka na ikenga ife ndị a niile na-alụkọta ọnụ mana fa niile tọ n'ogu jifa ya na odogwu abụrụ onye ori. Ife ikenga na-ekwu bụ ife ikwubala aka ọtọ wee nweta based on n'etu ụwa si wee accept ife bụ ikwuba aka ọtọ kịta maka na ọ bụ na ụwa aghọta naanị ya nọ na ori ka eji aga gị nwa mazi mana Igbo na-agwaghị da nọ ife akwụbala aka ọtọ ya na ịma mbịa n'obodo amali nnọọ amala onye anọ n'onye nwa bụ onye na-atọ mmadụ n'obodo abata n'obodo anọkata achọba ụmụaka ebe a na-achọ ụmụaka obula ofu onye ka achọpụta na-atọ ndị a niile atọsịsịa mmadụ niile nwomesi onye abụla odogwu onye abụ odogwu maka na obodo amalugo ka o si kpata ego nke ya na ebe a ka anyị ga-eweta ozi nke tata n'isi njedebe maka na Igbo ka Igbo wee nọdụ mbụ gbawala abụọ cha ifeke Igbo wee nọdụ onye Igbo wee nọdụ ya na onye Igbo ịnọ bụ onye Igbo ịnwa dia IGBONESS. Onye Igbo ịnwa dia IGBONESS. What is your IGBONESS by the way? Ọ maka na ị na-ama abada soro kata nko n'isi ka ọ maka na ịma George kwala esi n'elu soro kata nko n'isi ka ọ maka na ịkwa traditional dịka nwoke jiri mkpọ na-aga onye akpata iji bụrụ Igbo. What is your IGBONESS? When you ịmata ife mee gị Igbo wepụta that your IGBONESS iwee nwata ife iji asị na Igbo ebuka na Igbo na-ebu ndị na-emepụta ife yo Igbo creative ability ịmata na that IGBONESS ebe isi nweta this your creative ability bụ na Ikenga ịmata na oyo Ikenga therefore that it will pay you very much ịchọpụta etu Ikenga si akpa agwa na ife a na-eme wee wake Ikenga
ka ikenga wee dị ile, maka na onye ikenga a na-adịrị ile. Simple as that. So na ikenga is an ology. Na ọ bụ na mụnwa bụ Adaobi Ijele nwere ngabasị, azụmi na mụ nwere ngabasị, aga m anọ n'ebe a na-ekwu etu a ga-esi ife a ga na-akụzi n'ụlọ akwụkwọ ndị Igbo. Aga m eso na-ekwu wee na-eme ka ụmụaka anyị wee na-agụ wee na-aghọta their Igboness, so that maka na Igbo ife Igbo ya emela owerika. Izu ụka na-abịanụ anyị ga-emetụ aka na ikenga obodo ka anyị wee ghọta ebe esi tụ ndị Igbo agbụ, maka na ọ bụrụ na onye Igbo nwee ngabasị dị uchu gbaa mbọ ka anya na ikenga wee bụrụ ofu, ọ ga-enwe n'ife obodo ga-eme ka obodo ka e wee create that enabling environment ka ọ ga-abụ onye na-agba mbọ ka ikenga na-apụta ife. Ya ndị nke m ekenekwa m unu tata. A sị na ekwulekwu ekwere udene enwe isi ekwu ntutu n'isi. Ekene m unu ndị nke m, afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọ ya adịbakwanụ n'izu ọzọ ka m na-amakwa ọkwa unu, mana ọ na-aga atata akụ atata ichele. Ụwa bụ ije bụ ọgịga, ada ama onwe oge unu fụrụ ka m na-agbanwe, onwe ka unu si fụ ka m na-agbanwe, unu atụ n'ụjọ. Onwe treatment m ga-eje nweta, is very possible na ọ ga-agbanwe m. Unu fụ m ka m na-agbanwe, unu atụ n'ụjọ. Na ofu nwanne m nwoke si na arụtala ata dị na arụ onye talia adị ama ọ bụ na olue that level, olue that level, unu atụ n'ụjọ. Arụtala ata dị na arụ onye talia, atachakwa anya ife dịchakwa nwa ekuwakwa. So na nsị ka m gwa unu maka ada ama onwe oge nwee ike ilu people ka ezi ife na-eme Adaobi Ijele. Don't worry ụmụnne m, mana anyị bụ ndị Igbo, ekwetara m na oyi elu etu, ekwetara m na oyi eme, mana ada ama. Daalụnụ ndị nke m, ndị mfụnanya ife dị egwu, nọlụ na ọfụma. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe a ka anyị si, ofu ebe a ka anyị bi, ofu ebe ka anyị na-eje. Ekene ọmanụ.